ne delay ye beram. Are you sure that's La ye from me program Felicia. this will that be sure good afternoon. Eh? That's what that be sure good afternoon. What put that Bluetooth it in anti your neighbor for interview. Remove it from your phone. Remove it. Disconnect it. Ye ba nyota TV make ga noise there. So me branga program Felicia. Ba nyota will make ga noise in there my TV. E da for la 28 years. Banya. Ote chaga popular podcast. Kwe ma hiyo wala mere nga get bani hu akwụkwọ dum nga n'iru me wage interview. Eh. Eh? Yes. The way phone na get billion to get last. Banyoda TV there. Banyo TV ahụ get the way phone na straight. Banyo fan ahụ. Off that fan. Asim get on no. Asim get on no. Let watch her knock up pop maybe. Biafete eba fridge no biakuro. Emma go test a cross straight. Corona screen of this phone. I tried knock up pop merela expire. Drop that remote. Rala remote na kona raga hoge gama so life okay no ge go me anotele. Ka go me anotele. Branga bia para remote na. Tonwa. Lele. Na go je bu anu na slaughter. Mba. Le ihe Otele gị ji igwe ndị mpa ha wụ ndị ogbu anụ. Chineke na chike. Chineke kele kere. Chineke agbaghị ọkụ. Branga bịa ebugo. Agbara gị si Chineke ji eme mmehie. Leba anya na fronto. Agbara gị si Chineke wụ onye mmehie. Ọbịa ya gwara aka ebisa gị n'Otele. Ma sọ wụ onye nsọ. Branga bịa gwa m otu Chineke si. Tọnụ azụ gị Chineke agbaghị ọkụ. Tọnụ azụ gị ya bụ inye m side ụkwụ lele. Vuru Otele ndị ticha bịa nga bịa gwa m sọ wụ Otele Chineke si ke ticha ndị ogbi. Branga bịa gwa m tata Chineke si ke. Na mama iwụkwanụ ticha ndị ogbi ndị na-eji akọwa side ndị ogbi kọwaga. Branga bịa gwa m sọ Otele Chineke si ke. Ya were fọnụ gị. Wapakalishigaho. Branga bia bam so to today. The way for now of money who keep it straight, not straight like that. Branga bia pugumon abam to today. Hold that phone in your hand, this girl. Hold it. They hot and knock up papa maybe. Branga the one no papa no touch like a shaker. Na mama lile King Herod. Branga wam so to Chineke shike. Aha ge. Chidimma. Nana. Chidimma nana. Kwe mani ha wole mere ba ga ba ni hu akwo dum ga ni room we interview. Yes sir. E da fole 28. Ejo mo le. Obe mwa. Iluboledi. Mba. Ashi ogbala gị mbụ. Mba. Otoro ọgbagbole gị mbụ. Olo. Enwela onye egbe eluigwe gbagburu na family unu. No. Nne gị na nna gị ha dị ndụ. Bala di mawala. Ewo Chidimma nla. Baga ọmụọla. Gịnị ka nna gị na gịnị gburu nna gị? Your man remained matter. Yeah, Bria, Oria, you just on a church. Hey, I'm on a church. I want you food.
ya preachara ekpere gbasa n'ọnụ oche kubie. Heu! Ya nwụọ n'elu ọta. Heu! Donna. Ọnwụ family ọnwụ ndị mụ nsọ bịara kugbuo nna n'ime chọọchị ya. Otu ahụ o si mee na Baịbụl mgbe Ananias fara ya eme mpachi dị mma. Magịkwanụ Ọ dị ndụ. Ọ dị mma. ọlụgharịrị di Mba. Donna ma ahụ eze gị kebishina nọ ya na anyị Abuja. gịnị ka ị na-arụ? M na-arụ na immigration, Nigeria Immigration Service. Elekewa immigration Officer, Nigeria Immigration. I'm an officer of Nigeria Immigration Service. rank ukwu ka ọ rank nta? Rank ukwu. Ewele iwe. Okay. Unu a ndị na-echeki paspọtụ ndị mmadụ. Ndị na-enye paspọtụ na na-echeki paspọtụ. Ka onye ọbụla na-achọrọ ime travel na-aga ikushi ya n'ọgana. Ha? Yes. Oge kpasu omi iwe m akụchie n'ọgara. Ọmụwa. Emeghị m travel, anọ m Ghana. Onye. Mba, ụlọ gụwa ka m na-agwa. Ụlọ gụwa. O wele iwe nna. Officer. Popular officer. Like ebere gị ugwu? Ị ji aṅụ shisha? No, sir. Ụmụnne gị ọ dị ole? I dị 5. Ara ọgbaga gị? Mba. Ife ntịtụla mbụ? Mba. Enwere nwanne gị nọ n'ala fenti? Sometimes m na-achọ ka m fenti. Sometimes m na-achọ ka m fenti, but fenti na-ekwe abịa. Salary go for you. Ha? Eleghị m eji achọ ka ife ete salary gị ọ dị mma. Akwa gị ka m na-achọ. The village. Ha? Mba, I fenti been before. Then eleghị isi chọ na-achọ ife ete ọ salary gị adị mma. O nwere ihe a ga na-eme m like sali n'ụlọ ọrụ anyị ntị ka m fenti ka hapụ m aka but fenti na-aga ekwe abịa oge m nwetara ọrụ m ọhụrụ. Okay. Je yi pant? Naanị mgbe m na-ahụ nsọ nka m na-eyi pant. Anaghị oshiri ike? Mba, ọ dị soft. Ọnụ ọ na-eshi ushi? No, sir. Otele go jeshi? Olu. Ị ma nri eshi? Very well. Ewukwana onye ebe? I'm onye Imo State, Isunjaba. Ebe dị Isunjaba? I'm gbara 1. Johnson ọ dịghị? Mba. Nwoke ọ gbaala gị aka ntị mbụ? Gịnị ka ị mere eji gbaa gị aka ntị? Ọ na-ewe iwe ọkụ mama aka ntị bata nwunye m ndị ọsọ pụwa.
onye arọzela gị ihe mbụ Mba. ụmụnne gị ọ dị ole? ID 5. akwụkwọ ji adọ gị? Mba. Paịlụ ọ dị gị? Lolo. Ọnụ ara gị ihe a na-anọ n'ọnụ ara gị ọ zuru ezu ka ọ nwere nke dafụrụnụ? Ọnara nkwụ, ọnara m pụtara apụta. O zuru ezu ka enwere nke dafụrụlanụ? O zuru ezu. ụmụ nwoke ole kụbarala gị? Igbo. Aha ha? Kesili. Emeka. Ele nga ha na-atagharị? N'ime ụlọ. Ele nga a na-atagha gị si n'ime ụlọ? Gị n'ime ụlọ? O dị mmadụ ha ga-eta gị na Otele ga-emewe paredi ịbịara ga bịa gwa m n'ime ụlọ. Ele nga a na-ata gị ga-ebịa ga-emepe ọnụ kwuo ga-ebịa gwa m n'ime ụlọ. Ele nga a na-atagha gị agịta gị na ga-ewetuwe flag bara nga bịa gwa m n'ime ụlọ. Ele nga atagha gị ọ na họteelụ ka ọ n'ụlọ gị? N'ụlọ ya. bara nga bịa m na-ajụ gị ajụjụ ị ga-aga streti ga-ebịa nga akọ nshinsha dị mmadụ gị na eti ga-amụ na Otele na Otele ga na eweliwe iri Otele ka emewe salutu. Otele vu paspọtụ agara ya bara nga bịa gba m si n'ime ụlọ. Ege nye ele mkpu ị na-eti? Mmeti mkpu. Elekwala otu isi eti mkpu. Gwa m otu isi eti mkpu gbabatala ime Otele gị akwụkwọ ndị mmadụ metarala spy nọ nga ahụ. Gwa mkpu iji eti mkpu techaga pọpụlụ. Them you bara ga bịa ịgwa m sị ewe immigration. Gwa mkpu isi eti mkpu abata n'ime Otele gị na ewepụtacha dọkụmentị ndị Filipin na ndị China bara nga bịa gwa m sị ana m eti mkpu. Gwa mkpu iji eti mkpu. Ọ ya mere gị na Emeka gị na mmadụ abụọ nwee nke kwụrụ ụgwọ isi gị chechesa ọba ya eche ọchị achaga brizi onye kọndem oyi genotype gị AA. blood group gị O positive. gị fụtara nga ahụ ịrụ ga join ya kpara time otu ị na-etighị mkpu kara gị mma azụ ara kpara nga etighị mkpu onye mere ike gị je kọbata nnọọ gị yi onye nọ na bed. Ọ dị chike mụ. Dem you wichi kere gị kwakwa ukwu piano ndị chọọchị na-eyuzu bara ga bịa gwa m sị otu chi gị shi ego ya gwara gị chi gị ji ebesa nwaanyị aka n'ike nwa bingo. Dem you bara nga etigram yes amaghị aka na Otele na ga-ehụ Otele ga-ewepụtawa aka salut bịa nyewe nwoke bara nga bịa gwa m sị otu chi gị shi ego. Kpọọ nọmba gị 00 3838 849. na gịnị mere? 080 3838 8049. bara nga bịa gwa m sị otu chi gị shi ego ya bụrụ Otele ndị Filipin bịa nga bịa nyere m chi gị nke ole ekiri gị Otele. Bishop ihe ọma otu yiri ndị ekugburu Mohbad ọkwa ị ga-epilite n'oche ahụ bilie ọtọ n'oche ahụ dewe fon n'ala bịara gabịa ekweghị m ehihie ọma kpe yiri ndị ekugburu Mohbad nwụrụ anwụ ị ga-abịa ahịa gị bịa ahịa durore m ọdụ bilie ọtọ dị dewe fon n'ala gị la azụ bara gị ehihie ọma iche ndị gbakọrọ ọnụ kọọ Mohbad ya ala onye riri eri. Bishop wadakwana nwayọ enyi asị ndị Igbo anya mgbe ego ọkụ white nwa pinko mgbe ego ọkụ white asụara ngo yiri gị ga-agbaga klọb na-achọ ebe m edebe fon m ọfụma
Go Irigabaga Club. Lay hanya me ya PPP. Can you make the phone now, Bishop? Okay. Lasso. Telero sana. Bia ijererezla. One can rest on Bishop. Lasso chile kabagoko ijererezla. I don't know. Eh? No. Pe kwakwara na ahụ ka ndị na-ere goof yela wrestler. Amara me yo. Ema ihe ọwụ. Eh? Amara m. Onye nwe niki. Yani ka jino na yard. Niki ji nọ na yard. Eh? Iji agba boy ka ọwọsa ahịa. Nwa akwụkwọ ka mbụ. Onye? Nwa akwụkwọ ka mbụ, nwa akwụkwọ. Nwa akwụkwọ ka ewu. Nwa akwụkwọ ka ewu gị bịa nga bịa chọọ nwaanyị n'alụ. Ịgbanye ọla ọkụ Bishop. Go back atụ abịa ajụjụ nwa akwụkwọ ka ewu gị bịa onye gbanyere ọkụ. Onye gbanyere ọkụ gị. Kpiyiri onye rụ ha na buga lada ndị nepa ịbịara nga bịa gwa m sị mgbanye ọla ọkụ. Bịa were fonu ka ịbọtụ wọta nọ n'akụ gị onye ma ha mere rap ole ṅụrụla taa. Bishop Adam ang ifa na banana. Asị gị them you. Ka anya gị mechie ekwe na-emechie. Otu aka ya mod Bishop. Otele ka anya gị dị. Otu aka ya mod. Ọ bụrụ m wakere onwe m na otu aka ya mod. Anya gị dị otu inwere gị nwa nwaanyị ụra. Otu aka ya mod Bishop. Ele ihe imere mgbe a mụrụ gị ihe ụra. Bishop otu aka nsi. Mgbe a mụrụ gị ihe ụra gị tụkịtị ihe ụra anya gị dị adị ụta. Mgbe a mụrụ gị ihe ụra. Anya ụra. Bishop ofu nwa ka mbụ ji nwa na-eti m mkpu n'isi ofu nwa ka mbụ. Isi ofu nwa. Ofu nwa ka mbụ. Oya. Bọkeshi anya ahụ mechọ ka m tiere gị bụ. Bọkeshi anya ntewa anya ahụ like that. Nwa bingo. Branga be ịgwa m so ofu nwa ka ewu. Dewa anya nnọọ ka atọtụ ninja. Branga bịa dewe ihu na anya ka atọtụ ninja. Bịa ịgwa m so ofu nwa ka ewu. Icha ndị ekugburu mọbad bịa nga bịa gwa m so ofu nwa ka mwụ. Bishop ịgwacha m ifiri na ị ga-akpọkwa nwaanyị. Dem you nwa bingo. Mepeshe bọkeshi anya gị. Bọkeshi anya gị. Ozo nle ya. Gbakwa nwunye o, ọwụkwa ịgwacha m ihe na I think bọkeshi anya this boy. All the knock at home break, and what I go for Gaby, I'm so tack and I get Anyora. I have Bokisai that I bring you down here. Bokisanya here from that I catch again. Aparano. I am for the more folk. Boya, if you're not ready to have a wife for here, but that Anya, Unyeri. They bought the knock and then at Tamayan on answer. Arinze. Asking about that Anya. Aha mo ba Arinze? Tapo Arinze nderi. Arinze Onya. Arinze Babuchi. See, Anya who catch you again, I will bring you down. Okay, come on, Aka. Anya who want close to town again. Can't you Aka Bishop? I will bring you down here. Can't you do Aka? It's a motivational speaker and Delanati. You want your pay? Abmonya Anambra. Yeah, local government. Border Tanya, but this boy. I'm a pen Bishop, Leniana. I'm a cable Ranya. I'm a Kimmer here. I'm a Kimmer and Kimmer. Border Tanya, where I get no water. Don't touch him, no. Or the Quanese Sultan or the easy Sultan or Bishop. I said, keep your eye like that. Okay. Let me try. If you're a gaby, me try out. Just say long white easy. Or put that eye, my bingo. It's a village.
You were back. Ihala. Ebe ni hala. Omo aju ogboro isi ala. Nigga na naga ha dendo. Mba. Boda tanya. Nigga na naga omwana. When orphanage begotten son. Gidi buru nigga na naga. Namo kanwo. Nama arade. Family. Nka. Denian. Kebishina no yerai. Lagos State. Gene ke na no. Nsina bo wata akwụkwọ na-eme IT Asontoro company. E dey for le. Around 28 years. E kada ga university. Then Ibrahim mega interview why. Final year kan no. Nsa na-eme IT. Ke HND ko OND. Nsa no final year. HND ko OND. Owo final year na gene. Mechanical engineering. University ko poly. University na ma go poly. In what no? Yes sir. Nsa na-eme IT na Asontoro company. Asontoro company. Jay, boda tanya. Mmepe na ma. Jay pant ko bossas. Bossas kan dey condom bossas. Ebregu. Come get shake all the blocking now. Moderator, this guy you went hey, come on, open that to your eye, my friend. Open that eye. This guy met Chanya again. Bring him down and block. I never met Chanya, Bishop. Try me again. I have given all that to my moderator. I used to Iwonyara. Iwonyara hero ye baga no cat na school. In the baga no cat na school. Pranga pia team grandma yan denepa. Omo wan yo leke trala. 2. Eh? Abuo. Ija tapula. Mba. Wapaka me panyaga. Emai neshi. Omo wan ya boy tra ha. Echezogom. Boda tanya. Bishop ana afuzi mo fe mepe uto. Again yellow do wineti. Ude kan na asu. Aya suma do ude. Osu ude mogenyo. Genotype oge. Blood group oge. O positive. Kebishna watch eye. Lagos State, Nigeria. Boda tanya. Mabingo. Boy your number. I want to tell a phone. A book of my list. Number. Guess him keyword. Send your call your number. Mabingo. Call that your line. Call that your line in Mabingo. A Buromia needs a Buromia Bishop. I want the phone where people tell. Go and bring it. Oh yeah, Moses, so don't waste my time here. Okay, sir. Boda tanya. Don't come here to joke with me here. I'm not joking with you, Bishop. 081 again 22413. Okay, man, how I'm never got any aquadum. Ganiru Bishop. Good afternoon, sir. Nigga, but you go when I make a noise, I get just no battle them here. But again, you can afternoon, sir. What the lay about afternoon in here? Lay about afternoon in here. But any music in or dear, what bingo?
Branga yingam good afternoon. Tepo yirinda nere spiritual law eje berenolo. Yeah, madam, eba hen of baritin. Mega chebete mana mega tafi now. You got out from here. Kegata. Put mother can about to get pant and a pant get puchele. Branga be atako shop beza. Kebani how will emrenga kebani how go to munga ni room wagen tafi. Yes. The way no get that yes. Akwi wonyibo. Akwi wonyibo. Branga tigram yes. Branga tigram yes. Na mama mpaga o ewo machine Peter. Branga tigram yes. It's on your debt, Emono. The way for Nana like a lasso. Bupu no chaho, gay Laramas. The way for now straight. The way for now of my this girl. Okay. Well, I know to Pogaso. Well, I know to Pogaso, this girl. Well, I know to Pogaso. Tono. Akoko. Okay, when the Otele then at his arm. Where I found over. Okay, when the one had his school, hanging when they carry over. I got that Akushika. Yeah, but that anybody that single as such in our life from here, move to here forever and ever. Now we need a followers. Type one active MC Bishop. Active MC Bishop. Then follow all my gifters here. I'm not seeing your face. That place is not the dark. I will bring you down if you are not maybe see yourself. Emelen get have you here, Mbo. The way phone even got who go off ma. Ngosonya. Odom. Wonya be. Amoyem bise. Ebe na mbise. Ahiazu. Ebe na ahiazu. Otulu. Ebe na otulu. Moya. Ebe na moya. Amoka. Ije anyo nshimba owola. Mba. N'ele anya ebe a na atom that touch na focus Chineke agba agoko n'ele anya ebe a na mama mpaga na akụrụ ndị ụlọ unu ekwe bịa atakoshire beze atom that laughter from you the God did not konye ndị na-azụ ewu balance na ahụ gị mbụ Mba. Ana go shiri ike. Mba oriso. Nne gị na nna gị ha dị ndụ. Nna m anwụọla. Ndonna. Gịnị gburu nna gị? Ọ ndị village ya gburu ya. Taa ihe itiri ya na nri ka ọ na mmiri. Alụbishiri ya chain n'ụzọ. Alụbishiri ya chain n'ụzọ. Ha dobishiri. Leke we dobishi chain. Chain na gate ya enyefe ya. Nyere ya. Ara ọgbaga nna gị eji dobishiri ya chain. Mba. Nna m dị ekpe ụbọchị ma ọ onye chọọchị. Ndonna. Ọnwụ family ọnwụ eji chain pịagbuo nnọọ. Chain nkịta eji pịagbuo nnọọ. Mmaga ọlụgharịrị di. Mba o. Iji agbakashi ọnụ. Onye gwara m ihe na-adịghị mama gwakwara ya. Ya ọ na gị na nwoke nọrọ dịka di na nwaanyị elekpe ị ga-esi gbakashara ya ọnụ ma ọ gwa gị ihe na-adị mma. Mba o, di m aga m respect, aga m agbakashiri ọnụ. Onye outside ele otu isi agbakashiri ha ọnụ. M ga-agwa ya na like m ihe anyị na-agba m stọpụkwa ya m ga-agbakwara ya. Ị baala onwe gị mamịrị n'ahụ mbụ. Mba o. Iji anọ na nrọ eri ọrụ. Once. Mmadụ ole tara gị na nrọ. Ofu onye na.
Bata trago kwụrụ Mba o. Inyere ya ahụ free. Ori ọrụ na nrọ. Ọ gị yipụrụ pant ka ya yipụrụ. Amazi moto she myself. I don't really know. Ịgba ọtọ. Ije yi pant. Mba. Otele go je shushi. No. Ma ahụ eze gị. Nkịta ọtala gị mbụ. Mba o, nkịta tabekwa m before. Ụmụ nwoke ole tarala gị? Ofu. Ịdị afọ ole? I'm 25 years. Ka obodo isi na anọnyere anyị. Owerri. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba. Ofu nwoke ahụ tara gị gịnị ọka na-ata m ugbu a? Mba, onye gezi m attention. Mba. Di chọga di ebe ọ dị Naịjirịa ka ọ dị obodo oyibo? Nke ọbụla. Gbata ga ele odi mkpu ị na-eti? Ana m eti mkpu. Ị na-eti mkpu? Otele kwechiri. Genotype gị? AA. Blood group gị? O+. O positive. Kpọọ nọmba gị. Onye chọrọ m ya bịa na DM na m akpọ nọmba. Ote jọrọ njọ jọrọ shi ahụ.